Mana nwanne echi na-abịa abịa. Thank you. Around the 10-11. Thank you. Gị stand ya. With igwe okwu. Akwa Gị mba. Enwere ike provide the mic ma ọ bụrụ ma ndị mmadụ karịa. Okay. Mana ọ bụrụ na mmadụ ebughị ibu maka na ịma nwoke ihe agba. Look at you. Ọ na-aha ya moto. Buru ndị be ya. Moto na-agbacha full load 18 seaters. Ugboro 2 na 3. Ahụ na onye a ga-emegbu onye na-enweghị mmadụ. Mana onye na-enweghị mmadụ kpere n'ebe Chineke dị, Chineke na-alụọra ya ọgụ. Ọ bụ otu ihe mkpenyere n'ụwa. Ama m na-aghọta ewu na-enweghị ọdụ chi ya na-ame gịnị na-achụrụ ya iji. N'ihi ya bịa gbara m ama. Inwe nsogbu. Dim it fit akọ ya. Okay, dim okwe ya necessary. Okay. Na m ga-anwe ike m iji bịa nọnyere gị, nwee ike puchitere gị ọnụ. Ka ahụ na m na ihe bụ ihe agbaela gị. Onye ya anaghị. Mmanụ ọkụkọ ahụ ọkwa ịma na anyị nwe. Anyị nwe. Ọkwa ịma na ọkụkọ ahụ wụ nke anyị. It's evidence ndị m ji abịata na Friday. Anyị nwe. Anyị nwe ọkụkọ. Anyị nwe. Now you are talking. Anyị nwe. You know? I like that. Yeah. I like your confidence. Ịma mgbe ị na-ekwu okwu before ị na-ekwu okwu n'ụjọ. Mana ugbu I like your confidence. Anyị nwe. Anyị nwe. Ọkụkọ ahụ bụ nke anyị. It's our own. Nwoke ihe agba na-eji aka abụọ azụ ihe na-abụghị nke ya. Mana ọkụkọ a ga-etofekwala nga ahụ. Ịhụ ọkụkọ ọ gbaalanụ. O nwee na-arụ. Ịhụ ọkụkọ. Amụsaziri ya n'akụkụ ụlọ ikpe ebe ahụ na-enye ya nri. Onye meriri ya aṅụrụ ya. Uche ihe awakwala federal fowl. Look at you. Ọkụkọ agwọọla bọbọ. Ịhụ ya ị ga-ekwetala ọla eme. Ụnụ manụ ka o si adị. Ịhụkwara na mgbede a mụ na nwaada Clara Nwokeọchị onye eze mkpọga mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Godwin ọnụ ọha nwa Gramma ya zuziri nke ọma ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ nkwa na-abịa na mgbede a anyị aweela. N'ihe omume anyị bụ aka aja aja nke taa gee ntị lee ajụjụ anyị ji bịa. Ọ bụ ịkụ afọ n'ala gọọmenti kọrọ ikewapụta ohere ọrụ mere ọtụtụ ndị ntorobịa ji nọrọ ọkpọrọ ka ọ bụ umengwụ ọtụtụ ndị ntorobịa mere ha ji nọrọ ọkpọrọ na-enweghị ihe ha na-eme? Ama m ịghọtara ya bụ ajụjụ. Ọ bụ ịkụ afọ n'ala gọọmenti kọrọ ikewapụta ohere ọrụ mere ọtụtụ ndị ntorobịa ji nọrọ ọkpọrọ ka ọ bụ umengwụ ọtụtụ ndị ntorobịa mere ha ji nọrọ ọkpọrọ na-enweghị ihe ha na-eme? Ịma na ụbọchị ụnyaahụ n'ihe omume anyị bụ mezie obodo bụ ebe anyị nọ wee na-ajụ gị sị aka na valukwa certificate. O nwere ndị kpọbatara n'ụbọchị ụnyaahụ na-ekwu na ihe mechara ọtụtụ ndị mmadụ na-enweghị aka ọrụ ọkacha ndị ntorobịa bụ maka na umengwụ abaala ha ahụ, na o nwere ọtụtụ ndị ntorobịa ibili ga-achọ ihe ha ga-eme bụ gịnị nsogbu, ịrụ ọrụ ga-apụ ha ụsụsọwụ gịnị wọ. Mere anyị ji wee sị ka anyị juke na ajụjụ a. Ọ bụ ịkụ afọ n'ala gọọmenti kọrọ ikewapụta ohere ọrụ mere ọtụtụ ndị ntorobịa ji nọrọ ọkpọrọ ka ọ bụ umengwụ ọtụtụ ndị ntorobịa mere ha ji nọrọ ọkpọrọ na-enwe ihe ha na-eme? Clara ngwanụ. A na-esi n'ụlọ mara mma tupu apụwa ama. Nke mbụ na gọọmenti akụọla afọ n'ala ebe oriri nne. Na gọọmenti n'ikewapụta ohere ọrụ. Thank you. Mana ị ga na-asị nọ n'oke na gọọmenti akụọla afọ n'ala gị nwa onwe gị ga-alakpuo gafee udu aka gị. Ị ga-agba lịkalịka chọọ ụzọ ị ga-esi eme ka ị nwee ike hụkwa ihe ị ga na-eri. You create job opportunities for your own self. Ohere ọ dị create job opportunities ahụ na Nigeria? Uche, ihe na-enwe otesheme ya dị. Nigerians Chineke nwere otu oshike anyị na in the sense that otu ọwụla nga ọwụla ihụrụ nwaanyị who must survive. Ị ga-agbara elekalịka chọọ onye ịma ihe na-eme ndị ụfọdụ ndị mmadụ wụ na ihere a ga-asị onye a ka o megesi after ọ gachara school onye agụrụ egbu ogi, mana ndị ahụ sị onye a ka o megesi they will not feed you. Ị ga-arịọ ha taa ị ga-arịọ ha echi. Ama m ịghọtara. Ma ihere ị bịara bịa rụtụ aka ọ dị oke mkpa na elebakwara ya anya maka na ọtụtụ ndị agachara ala ha mahadum ahụ pụta isi ha na-eruzi na silin ngo ha nga ịhụ ngo ha otu aka ha na-agụ aka. Agbara m gị
ị hụrụ ndị nke a mgbe ọbụla ọkpụ anya dị ha n'anya sọ zere ha mgbe ọbụla ị hụrụ ha ọkpụ anya dị ha n'anya ya na ndị nke a na-akpa mmiri n'aka ndị nke a na-akpa wọta bọtụl n'aka ama m na aghọta ebe anyị na-aga ndị nke ahụ mmiri ahụ mgbe ụfọdụ a na-aga zụrụ pịa wọta agba ịga ya a ga-akpakọta ya n'aka gachi ihe niile ha na-aga gị chee nnọọ na ikekwe onye a ihe ọma ọ dị ego ndị nke a na-ekpukarị ọkpụ anya gị na ha anaghị adara gị front seat na bọsị imo o nwere ala ka bọsị imo mfat a na-ahọ ya ahọ o nwere ala ka bọsị imo si gbakpọ ha aga ebe ahụ gatụrụ aka dizie nnọọ ka ha nwagoro bọsị imo ahụ bunye ya draiva si nyawara m ama m na-aghọta ya bụrụ ebe oke mpako ihere batara n'okwu a dịka isi wee kwuo Naijiria buru ibu Naijiria ga-abatacha onye ọbụla ile anya n'aka nri ile anya n'aka ekpe ị ga-ahụ ihe ị ga-eme ma ọ bụrụ ma ị ga-ewepụ ihere maka na o nwere otu ihe m bịara bịa chọpụta ebe ala anyị bụ Naijiria dị ihe ọbụla ị malitere taa ire ọ ga-azụ eziokwu igosel bụ ihe dị mma igosel kedu ihe ọwa ị ga-akpa ahụ ugbu a ọ kacha ngwa nri o nweghị ngwa nri ọbụla ị ga-akpọwa taa ị na-agaghị eri maka na iri ihe a na-eri ụbọchị niile afọ ga-agbarịrị itiri a ga-eriri ndị ọ na-azụ gwogwo mana ụfọdụ ndị n'ihi umengwụ ị ga-asị onye na-eme ya na-eshi ishi onye na-eme ya na-eme ke ọrụ ahụ dị stressful aga m emelikwana ya try give it a trial first. Okay. Clara the motivational speaker. Uche hapụ ihe m na-agwa gị ihe mma na m mere m ga-emelikwanụ agwa ka gị ihe ọgwụ na-eru echi aga m eme makwanụ emeghe ome ya akpapụla gị iwe dịsi o sule gị ọ dị egwu ya mere anyị ji wee na-ajụ gị ịkụ afọ n'ala gọọmenti kụrụ ikewapụta ohere ọrụ mere ọtụtụ ndị ntorobịa ji nọrọ ọkpọrọ ka ọ bụ umengwụ ọtụtụ ndị ntorobịa mere ha ji nọrọ ọkpọrọ na-enweghị ihe ha na-eme ngwa ka anyị balansị ihe a nke bụ eziokwu wee bụrụ na gọọmenti akụọla afọ n'ala n'ikewapụta gịnị ohere ọrụ ime ereduzuola ọchịchị Naijiria to naanị ịrụ ụzọ o nwere ala gọvanọ jisiri ike ịrụ ụzọ n'ego mụ na gị ọ bụghị n'ego ọ tụtara na mitin ọ bụghị n'ego ọ rụtara n'ọrụ n'ego taasị mụ na gị enye ya ego ahụ sị ngwa mee ihe o nwere ala ka o si jisi ike ịrụ ụzọ aka na-awụ ihe ọrụkwara a na-akụrụ ya aka ihe ọrụkwara ereduzuola ọchịchị Naijiria to naanị ime gịnị ịrụ ụzọ ikewapụta ohere ọrụ esoghịzi n'ọchịchị uche ụzọ a na-ekwukwa na na-arụkwana ya arụchie ya ike ya wụrụ na edife a na-arụbakwa ya n'ime ime obodo arụba n'ime ime obodo ya bụrụkwa arụkwaranụ na steeti arụkwaranụ na ihe na-awụ n'ime ime obodo arụkwana ya arụchie mana onye medere anyị ihe a n'obodo anyị abụ Naijiria nke na gọọmenti mee ihe ha kwesịrị ime aka na-awụ gọọmenti mee ihe ha kwesịrị ime aka na-awụ otu ụzọ arụ ọnụ ya for how many months n'aka asị gọvanọ kpuo ya asị na ọrụkwarụ before you no go work am na me go work am ọwa ego gị ka iji arụ ya lelewekwanụ m asị ya kpuo ihe i mere akpụrụ m kemgbe m batara ejibeghị m ndị ọrụ ụgwọ ị na-eju ha ụgwọ na ụdị ole onye ga-ha ego fa ịkwụ ha ụgwọ amami na-agwọta ebe anyị na-aga ga ha ego iji kwụ ndị ụgwọ ụfọdụ na-agụta ya ka ekwesịrị ito ya ọ na-agbalị ekwesịrị ito ya ọ na ihe a wee ego mụ na gị ihe a bụ our right ịma asị ọgụ karịa ọgụ ndị agbajiri ọkpa asịwa ndị agbajiri aka gịnị sọrị ọ bụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụ Naijiria oke mmaburu ego a na-amaburu eme na anyị hụzie ndị nke jisiri ike rụọ anyị na-akụọra ha aka arụrụ ụzọ a na-akụ aka ị na-ajụkwa dịsị a na-ekewapụta ohere ọrụ ọnụke ka unu nọ n'agụrụ eruzi abịa were nchọnchọ ihe eke ga bịa were ke ihe uchelenu ihe eke gosi anyị ọ na-ajụkwadị ma gọọmenti ọ na-ekewapụta ohere ọrụ anyị na-ajụkwadị ajụjụ ndị Naijiria ọ na-anọkwadị otu a ha jụọ onwe ha sị gọọmenti ọ na-ekewapụtakwa ohere ọrụ o nwere ụzọ dị iche iche gọọmenti ga-esi ekewapụta ohere ọrụ iji maatụ ya bụrụ na ha na-eleba anya n'okwu gbasatara agụmakwụkwọ ohere ọrụ ga-esi na naanị agụmakwụkwọ apụta mgbe a bịara n'ime ime obodo rụọ standard schools gbaa ya mgbidi
ọkwa getiman ga-eche ya okay a ga-akpọ ya ụgwọ ọkwa a ga-enwe sekuriti a ga-akpọ ya ụgwọ ndị na-aga na-eklin ọkwa a ga-enwe cleaners a ga-akpọ ya ụgwọ minimum of kpọgodi ya 10 teachers per school a ga-akpọ ha ụgwọ mana iruo n'ọtụtụ ime obodo dịgasị iche iche ụlọ akwụkwọ adakpọọla onwe ebe ị hụrụ ndị nkụzi ohere ọrụ nke ahụ eme na gịnị anyụọ na parịkọtọm ka ọkụ ama m na-aghọta ebe anyị na-aga ihe ndị a bụcha ohere ọrụ larala ka nanyị at least efisicha ndị somewhere at the end of the month ha hụ ihe a ga-eji rie nri rapịọm. Naijiria nke ugbu a abụrụziela Naijiria ịgacha ebe niile ị na-agacha ahịa mepee ọ biznes ọ nothing ma ọ na-abụghị biznes nwanne chọwa ka ị ga-esi hapụ obodo a gawa mba ndị ọzọ jakpa two things uche ihe hapụkwa n'obodo a gawa mba ndị ọzọ ihe ekponye n'ihe two things owe obere ego two things amami na-aghọta ebe anyị na-aga ije ohere ọrụ a na-ekpukwa okwu ya ga-esikwa ma a bịa na ịrụ ụlọ ọgwụ asị gọọmenti nyonye anya n'ebe o buru ibu ịrụ ụlọ ọgwụ rụọ ọtụtụ ụlọ ọgwụ ịma ndị a ga-ewe n'ọrụ ndị nọọsụ ga-aka nkụ midwife ga-aka nkụ ndị dọkịnta ga-aka nkụ sekuriti ga-aka nkụ esekere na edima ga-aka nkụ ọkwa ikewapụta gịnị ohere ọrụ iruo na ụlọ ọrụ gọọmenti nwe ụfọdụ anọfeela afọ ha kwesịrị ịla ezumike nka aka nọkwa bụrụ agada gbachiri ụzọ ọkwa onye pụọ ewere onye ọzọ dochie ndị ụfọdụ tupu ha na-apụ ha aga prepa ya nwa ha maọbụ prepa ya releshọn ha na-adịghị kwalifaid were ya sochie ebe ahụ obodo na-aga ama m na-aghọta ebe anyị na-aga ihe a mere ọtụtụ ndị ntorobịa ji wee nọrọ na-enweghị ọrụ ewezuga bọs imo ewezuga POS ewezuga ọkada ewezuga ire ala na vileji a ga-eme ihe ole kedu ka esi eme ya mana achọrọ m ime ka ị mara na o nwere obodo ị ga-aga ma ị na-enwe ya aka ọrụ asuspekt wa gị enyowa gị enyowe ma ị na-enwe ya ebe ị na-arụ ọtụtụ ndị na-ege ntị mana ihe anyị na-ekwu otu a ka ọ dị o nwere obodo ebe ị ga-aga ị gaghị anọ idle you must find something doing maka na ọrụ dị ị ga-abịa wuru ihe a na-akwụgharị up and down you must be fixed ama m ịghọta chọọ gị ị ga-abịanye aka maka na obodo ndị a kwenyesi ike na anaidolman ekwensu na-eji ya mepere shop ekwensu na-eji anaidolman akpara ngwa ọrụ mana obodo anyị a bụ Naijiria ọhịa tụwala na steeti Ọshụn onye ukwu na onye nta ngachi asị gọvanọ ngwa kedu ihe mere iji chọọ ka onye nke gị chịa ya sị onye nke na-anọ ọ na-agba egwu ọ na-agbakarị egwu ọ na-agba kedu ihe mere o ji agba tupu ya saịn ya dọkụmentị ọ na-agba egwu kwuo ihe mere iji chọọ ịnọchite anya gị sị ọ na-agba egwu like achọdị ka egwu ahụ ọ na-agba na-akaji ihe a ka gọvanọ steeti Edo Monday Ekpebele nọ na-agba ndị Naijiria na ọ ga-apụrịrị maka na ọ na-agba egwu ọ na-agbakarị egwu ama m na-aghọta ebe anyị na-aga mgbe ụfọdụ gị na-eche gị na-ajụ ajụjụ si ndị a na-achị dị anyị ya bụ ka ịrụtụ aka angụl ebe ị chere onye ị chọrọ ịnọchite anya ya onye ị chọrọ ịkapụ n'ọkwa ọchịchị na-eri mpe gị rụtụ ya aka gị sị na ọ na-agba nwere mgbe ịgba egwu crime na ọ chọrọ ịsaịn dọkụmentị ya agba egwu ọ chọrọ iri nri ya agba egwu ọ dịlanụ mma ọtụtụ ndị gọvanọ anyị nwere n'ala anyị ugbu a nke ọbụla ị nyere maikrofon ngwa bụ ihe ndị ị mere arụrụ m ụzọ si ebe a ruo ebe a arụrụ m ụzọ si ebe a ruo ebe a arụrụ m ụzọ ihe niile ahụ a na-ekpuwu n'isi obodo another one awụrụ Federal Road ewerezie nke fọrọ onye ndị media warriors aka nọrọ ha na keyboard kparapara ikpuru ala asị shut up mechie ọnụ gịnị ị na-akparị my principal gwara akparịa gị n'elu ya mana mmiri na-ama ohu ya na-ama onye kpọ ya ọkpọ n'obodo a anyị ga-ahụ isi ya ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ebe ọ bụ na ereduzuola ọchịchị nke na ewepụla ikewapụta ohere ọrụ
ewepụla ya na syllabus ewepụla ya onwe ihe gbasaziri ha na onwe ihe gbasaziri ụlọ ọgwụ ịnọ ọkpọrọ ndị ntorobịa ịma mgbe ụfọdụ a na-ekwu insekuriti onwe onye ga-eweli olu juke na ajụjụ sị kedu ihe na-akpata insekuriti ọ wụrụ onye dị bizi ewuru okorobịa dị bizi oche chibụ ọ nwere ọrụ dị mma ọrụ ga a na-akwụ ya ụgwọ ya ha ya gabuwe egbe who does that? ị maghị na ịkpata ego gị chekwawa ndụ gị mana ndị nke ahụ akpataghị ego ha chọrọ ịtụfu ndụ ha ha elele onwe ha anya na ike ụwa agwụla ha onweghị mgbe ị ga-anụ gị nụtatụ n'ọnụ ha na ọgwụ unemployment na-ebutekwa ihe ndị a ihe